Good morning, good afternoon, good evening. Egunume, Chukwuemeka, Kekime, where are you watching me from? Ebata pigora kana share button. Wendi bi n'ụlọ. Wendi bi n'ọfịa. Wendi bi na moto. Na moto ka m bi. Akwa m ụda ebe a. Bịa wivon m. Wivon m dị ebe a. Ncha m ụda ebe a. Ihe nji asa ahụ dị a. So, Ifeanyi Ekime, good evening from Nigeria. Onuchukwu and Andrew, how are you? Ekime. Oluchukwu Darlington, Ekime. Piano can share button. Because give me more love and more like. Click here, love and like. Maka ndị na report account m ịmana otu a bata live video na ejegboro ha whistle pay Arosh abra report the account eze ndị ekwelu King E-Money King E-Money, I don't have handwork. You know go King E-Money as an depot. Try Nepa Agumani. Okay, Chinjaka. Abigo, Tababuni also Pianama can share button. Share the video and give me more love and like. Namdi Ugekime, share the live video and give me more love and like. Give me love and like so that another reporter account I will fail you today. I become when Jim Makiaba number the time. Because Ibe Valentine Ekime Akpu Ijele go. Akpu 200 Ijele go. Or onye nwanyi ogoro akpu ego n'akụkụ ebe obi na Abuja. Ogoro akpu ito 200. Onye ori woman ego before bịa debe case ogaba. So oche na oga bata that day. So the woman nyekataga nsogbu ana abụ chọrọ ijere gaba na nga ọ na nga ka ọ nọ. So biko onye ma family Ijele sizigara hozi ka ha send ya 200 naira ego akpụ Ijele ri ego akpụ ogo ito 200 wee pụwa njem oga. So ọmụma na ha bata so ịmara family Ijele biko zie hozi a na Ijele Udele sorry onye nyere Ijele na Udele goro akpụ 300 sorry akpụ 200 naira akpụ 200 na ka ogo o ji gawa ije suo oyibo. I'm waiting for my lawyer. So onye family Ijele ziri hozi ka I send the 200 naira ka do amundu 50 kobo. Sino asina Udele bu mmade aka mis kan 200 naira. Mana onye abro mmade enwe ado amundu wete 50 kobo. Sino na contribute ka ya kwu ụgwọ akpụ Udele ri. Akpụ nwanyị mmade o je chere ito jụọ maka ka o si emewu oje ebe a na-ere nri na restaurant ogoro half ọsa sitiri ya ozi ke ya na-akpụ ya ke ya na-akpọ ijiri nri ke ya na-akpọ ya ọwụ half plate ha ogoro half plate ọwa sitiri ya half plate na ọwụ onye ahụ adịghị na-eri ya yodago then etizere half plate etiri ya ofe ojubuze nwanya na-ere akpụ ito 200 chiri akpụ ito 200 was the woman echiki ya nye ego so maka ọpụta social media na nwe ndị dachiri ego ebe ka o si akwụ ụgwọ nri ori so
It's unfortunately now go to the apple it 200 where richazie where gaba okwu akpọrọ ya ọma na ya habatazi that day. So that woman bezie ona enye nsogbu na disturb. So onye ma family Udele gwa ha send 200 naira ka enye nwaanyị a na akpụ Udele ri. Now another thing nji maka ebe bia ndị niile na support Udele they against Ndi Igbo and they against Mazi Nnamdi Kanu. Achom kunu put it in the back of your mind. Put it in the back of your mind. That as in our enemy are within us. Ndi lahi no as in not in our midst. Ndi need na support to Udele from A to Z is against Igbo and not against Mazi Nnamdi Kanu. People are not sharing this video because you never share this video. And I'm because share video I will know. Share video other people wike bata. Unu share video wike ruwe beni no posiri ka people mana ndi na support to Udele. So here now put this boy no I will buy this person. I will buy you. I buy your family. No, I will buy this person. I will buy your father. I will buy your mother. And imanam onwero we don't know when. Only divorce somewhere. I will buy this person. I will buy him mother. I will buy him father. I will buy your children. I will wipe everybody. Every day, bye. If you say, I'm trying to round up. I have an appointment with DSS. I am trying to round up. I have an appointment with IG of police. If IG of police even texted me and asked me to come to the office, and I have an appointment with IG of police. If you say, I will call this person. I will go to Asaroko. Chai! Amadum ni Ijele won common 2,000, common 2K. Ijele won 2K. Even self Ijele ebezi ko eba Ijele gawo keke na pepe ko ba beje die. Every day this guy ojide Ndi Igbo ona akotosi Ndi Igbo owure Ndi Igbo na-ere Ndi Igbo emekwa na onye rere ile nwanne gị my brother onye ahụ resiri nwanne gị cannot trust you. If people are not sharing this video, please click like and love. I am begging you. I can kneel down for you people. Oh. I can kneel down. Click them like and love. Because about 50 people click them like and love. I am begging you. Iji your phone, you are watching me. You have ever their love or like. Click here continuously. Every day, I will buy this person. I will buy. I wasn't Ebukobi is a criminal. Ebukobi is a criminal. Udele Ebukobi was gonna go here before. Get your man business before. Ebukobi is a criminal. Udele Iboro nwata agwaya. Iboro nwata agwaya criminal. Udele Iboro okwuru onye ori. Iboro okwuru ozuru ora. Udele. So also give one. It was Mazi Nnamdi Kanu ekperima. Only you Udele. Only you. Jide ụmụnne gị Ndi Igbo na ikpọ ha afa. Na akọtọ ha. Gina okwuru ọla emebe business. Okwuru ọla amọghọ onye we maghọ okwuru ọla. No transaction with you and okwuru ọla. Nothing. Ị na-akpụ ya ozuru ọla. Ka ego si wee bụrụ ozuru ọla. Ozuo na go ohi before. Ndị niile na support chagu agboro from A to Z maka agboro ka iwu so Mazi Nnamdi Kanu you label him ekperima nwa agwata here the same thing. Can you just imagine? Because somebody there the king of the game is not the king of the prison. Somebody there here Malaka 50 people that are watching me. They remember the king of the game is not the king of the prison. Nga. The king of the game before is not the king of the prison.
People are not sharing this video. On the way to pen. One your mama, Nema Land go. Nema Gaki, you are welcome. No, ma'am. No, the king of the game is not the king of the prison. Somebody should write for me. The king of the game is not the king of the prison. Or Udele, king of prison. In fact, there's Udele, king of prison. Onyajalam, you're welcome. Augustina, you're welcome. Giru. Somebody should write for me. Somebody should write for me. Udele, the king of the prison. I don't know whether people are hearing me. Somebody there, Udele, the king of the prison. Afiana, the king of the prison. Joshua Ozel, you're welcome. Udele, Ijele, Udele. Ezadane, you're welcome. Udele. Yeah. Udele, the king of the prison. Okay, yeah. Afanka Mambu onwe. Hey. Udele, the king of all the krikri. Udele, the king of all the krikri. The king of in Kemderimu, you're welcome. Joseph Chigoze, you're welcome. Udele, the king of the prison. The worst part of this guy now, and when only Igbo, got for this guy and wow, support work opera. And when only Igbo got for this guy. I got the king of Unga. Friday, the king of Unga. Chai. Because I get better. I want us to pray. Are you with me? Are you with me? Because akobuna get benite meka udele. Sina prisoner apota. Holy Ghost fire. Begin to pray. Akobuna get meka udele. Sina prisoner apota. Holy Ghost fire. Fire. Somebody then fire. Yeah. Any hand get meku. Any mouth that will rise. Could the receive prisoner up? Let that mouth shut up in the mighty name of Jesus Christ. Begin to pray. Any mouth to get beneath could the receive prisoner up. Fire, yeah. Fire. Holy Ghost fire. Begin to pray. Ono wanna get rise could the receive prisoner up. And may close that mouth. And may make you no. Fire. And my ono get bilito punite makudere. And me mechi ono. In fact, ebe na file Udele no ka file afuo. Ebe na file Udele no ka file afuo. Ka cho file aha cho. Emmanuel Ubuka Kime, you're welcome. Kofu ko siade. Begin to pray. Fire. Ono na get me pepu makudene. Holy Ghost fire. Jojo na get Udele ikpe ko buru onye nwere obi ojo. Na ekwu amen. If I'm praying you respond. Jojo na get Udele ikpe ko buru onye nwere obi ojo, onye nwere obi akpọ, onye heretiri Ndi Igbo. Jojo na get Udele ikpe buru onye obi ofu, ya buru onye Fulani heretiri Ndi Igbo. We are Udele ikpe. Naga emego Ndi Igbo arụ general. Ndi Igbo ka o jidere marụ. Naga jidere Ndi Igbo mee Ndi Igbo arụ. O jidere Ndi Igbo bụ Ndi Igbo bọkasịa Ndi Igbo. Jide Ndi Igbo ka ịdị obi mmadụ ga-enwe na Maazị Nnamdi Kanu nọ n'ime ị na-asị ya make him idea. Ị na-asị inwe obi na-asị make him idea. Nwa gwata ya ịmara onye ọwụ ịkpọrọ ya ekperima. Okwuru ọra ịmaghị onye ọwụ ịkpọrọ ya ekperima.
Ebuka Obi ịmaghị onye ịkpọrọ ya ekperiba. Akụzion ịmaghị onye ịkpọrọ ya ekperiba. All these people ịkpọcha ha ekperiba. Get a hammer. You don't know them from anywhere. When I give you any sacrament, when exchange of numbers, nothing. Everybody put open Ndi Igbo, you condemn on Ndi Igbo. Ụmụ Zion onye na wenye aka enu ebe ọ bụ na wenye aka enu ebe ọ bụ na isi ekiri m wenye aka gị. I am serious. I'm not joking. I'm not joking. Enwe mistake anyị na-eme ebe ahụ ị na-eche mgbe nsị na anwụ pastor ọ na mgbe nwụ prophet ọ na nwụ evangelist ọ na nwụ prophetess before you join them. You can pray yourself out. Ị ga-eje aka kpere onwe gị ekpere enigwe aza gị. Ebe ọ bụ na isi ekiri m wenye m aka enu onye na wenye aka enu. Ebe ọ bụ na isi akiri m ọ bụrụ ọbụ egwuregwu ọ bụrụ na ihe were nwa aka enu bido aka n'ala ọwụ na ya ude time na aka kara ibido aka. So ọwụ n'enu ka aka gị ruwe n'aka enu ọwụ na bido aka n'ala. Ekpere anyị n'abalị awụ ọnụ ọwụ na ga-ebinite wee kwuo mkpa ka Udele pụta from prison ka Chineke usu niile nke ndị agha the Almighty God gbachi ọnụ a. Ọnụ ọbụla ga-egwu ka Udele si na prison pụta ka Chineke usu niile nke ndị agha gbachi ọnụ a ka ọnụ awụrụ ọnụ ka voice a dị ogbi. Ụkwụ ọbụla ga-ebinite wee gaa njem for the release of Udele ka that leg ka ọ daa ngwọrọ ka ụkwụ a daa ngwọrọ. Aka ọbụla ga-ewelite sign ya ka erelizie Udele ka aka agbajie. Anya ọbụla ga-enu Udele si ka erelizie ka anya akpụo isi na-ekwu amen. Ihe a bụ ekpere ga na-ekpe maka this guy emega ya arụ. Omego Ndi Igbo general arụ. Every day you buy this person. Every day you buy this person. Every day you buy this person. I will buy this person. I will buy this person. I will buy. Okay. Okay, sir, buy. In fact, Chineke biko Chineke were Udele nya anyị Mr. Ibu wechitara anyị ibu azụ. Anyị na-eji Udele when they replace Mr. Ibu ka Ibu chigata azụ. Chineke biko ọwụ na ọ ga-ekwe eme were Udele nye anyị ibu. Were Udele enye anyị ibu ọ kara anyị mma. Even self edewe Udele de Mathias Ezeaku mme were Mathias Ezeaku. Edewe Udele de Mathias Ezeaku mme were Mathias Ezeaku hapụ Udele. Eziokwu na ha na work as hand to hand. Mana edewe Udele de Mathias Ezeaku mme were Mathias Ezeaku hapụ Udele. Abwazi na Saraki Salafig oil ada arụ ọrụ na Salafig oil mma na agba ya na altar. Salafig oil a ga-eche ni ya na prison. Mụawu prophet n'abalị a. I am the prophet of few people n'abalị a. Mụawu prophet ije ụwa nke abalị a, automatically prophet ije ụwa. So ebe ọ bụ isi ekiri wee n'aka gị enu. Ebe ọ bụ na isi ekiri wee nere m aka enu. Wee n'aka gị enu. Mụawu prophet ije ụwa n'abalị a. Ebe ọ bụ na isi ekiri wee n'aka gị enu. Wee n'aka gị enu ebu n'oge. Wee n'aka gị ebe ọ bụ na isi ekiri m. Ụkwụ ọnwụ na-aga njem. Ụkwụ ọnwụ na-aga njem. For the release of Udele. Ka ụkwụ ada ngwọrọ. Na-ekwe amen. Na-ekwe na amen. Na-ekwe na amen.
ne diamond ne pepe ni appointment we na aka ga enu we no fa we na ma aka enu ukwu mu na ga ebinite ka o ga njem ke release ya Udele ka ukwu ada ngwora na aha Jesus. No appointment. People are not. I am your prophet tonight. I am your prophet tonight. Oh, but you're white. Huh? Is it because I'm not wearing white? Or are you on black suit? Huh? No one. There is power in spoken of words. Don't you know? No one. When I share a video, are you sharing this video? Share this video. Actually, share a video. Ka video ko video. Koma no te go mebelaro. Koma no te go mebelaro. Wenere makenu. Umu chineke. Wenere makenu ba onino. Ukwu bu na ge ganjem ke release Udele. Ko ukwu adangworo na aha Jesus. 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 Onu obu na ge binite rise ya ka okpu maka Udele maka release ya ka o da ogbi ka onu ahụ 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 da ogbi onu ahụ ga-adarịrị ogbi na aha Jesus. Anya ọbụna ge Udele wee nwee mmesi na ahụ ya ka anya akpụọ isi anya ahụ kpụọ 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 isi isi anya eke na aha Jesus. Aka ọbụna ga sign bel Udele ka aka ahụ gbajie aka ahụ gbajie aka ahụ gbajie aka ahụ gbajie aka ahụ gbajie. Somebody shout fire ya n'isi Udele. Somebody shout fire ya n'isi Udele. Ọkụ gbabu Udele. Ọkụ gbabu Udele ebe ọ bụ na ọ nọ n'ime nga. Ọkụ gbabu Udele. Ọkụ mmụọ nsọ gbabu Udele. O mega arụ n'ala Igbo. O mere arụ. Udele imere arụ jide ụmụnne gị na-eresisi. Fire n'isi Udele. Ọkụ mmụọ nsọ gbabu Udele ebe ọ bụ na ọ nọ. Fire upon fire. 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 N'isi Udele. N'isi Udele. N'isi Udele. N'isi ndị otu ya niile ga plan ka ọ pụta from there. A from reason why I'm get to that pomadi bias for no reason. But for money begin bias for no reason. Give me any business. Ijido munna gina resisi. Ijido munna gina resisi. Kezi bota afie. Yes, better chibika azaya. Ba mezi bota afie. Ko yo mezi bota afa okoka. Ka nwere afia eme ekpere n'abalị a ka ezigbote afia somebody should chupuka somebody ka ezigbote afia chupuka somebody should tell me the full name. Ka eso name ya chupuka ka eso name ya ọkụ baba chupuka Ọkụ baba chupuka na akpụ Udele n'ime prison. Ọkụ baba imega arụ ijidego ndị Igbo asa ọkụ baba chupuka ofu egbu. Ọkụ baba chupuka ofu egbu baba n'ụtụtụ baba n'efe baba n'abalị. Ọkụ baba gbagbuo onye obi ọjọọ ekwensu dị na mmadụ. How can he be well with you?
check ndị niile na-efolo Udele, ndị niile na-asaịdị Udele tag ịmana onye na-efolo Udele tag ya ebe ka awụọ ya ọkụ n'isi. Ịmana onye na-efolo Udele, ndị niile na-efolo Udele na-atag ha here, tibe ha here ka awụọ ọkụ n'isi. Matthias Ezeaku number 1 na-efolo Udele ke ndị ọzọ. Onowu na-efolo Udele, ọ na-asọpọtụ ke ndị ọzọ tag ha here. Ndị niile na-efolo Udele tag cha ha here. Na onye nke Chinonso na-efolo Udele ka ọkụ enigwe gbaba Chinonso na-ehe ọkụ enigwe Chinonso a na-ebe a Chinonso ọkụ enigwe gbaba gị, ọkụ enigwe gbaba gị Chinonso, ọkụ enigwe gbaba gị ebe ọ na-itiri aka ọ ya ha gara gị ọnwụ gara esogharị gị Chinonso ọ na-ehe ya ọ na-efolo Udele. Chinonso ọkụ gbaba gị chụgharịba gị, ọkụ enigwe chụgharịba gị. Ọkụ enigwe enweghị ibiri aka ya aga ọkụ mmụọ nsọ chụba gị n'ụtụtụ, chụba gị n'efife, na-achụgharị gị ya na nde isi ebe esi ebe achụba gị tụrụ ochukwu gị na nini. Enwere ihe ibiri aka ya aga ebe ọ bụrụ na abroad a ga-edipọtụ gị n'aha Jizọs. Chinonso ọ bụrụ na abroad a ga-edipọtụ gị, n'aha Jizọs. Ndọcha ọnwụ oyi n'obodo oyibo, ndọcha ga-afụtabazi gị asị ekperima, a ga-edipọtụ gị Chinonso. Ihe ọbụla ibiri aka ha agazi aga Chinonso gị maka nna agwa anything on the you lay your hand cannot prosper. Ihe ọbụla itiri aka gị cannot prosper. Chinonso it can prosper. Ị ga-agba aka ịnọ n'obodo oyibo, ị ga-agba aka obodo oyibo. That's my prayer for you. Bible my camera suffer the wish not to live. That is my Bible. Suffer the wish not to live. So Chinonso you will wish. So I am suffering you, you will not live. Ị ga-agba aka Chinonso. Ihe ọma ya bịa n'ụzọ Chinonso. Ọnwụ ga na-achụgharị gị Chinonso. Unless you repent. If you didn't repent, so shall it be in your life. Unless you repent, if you don't repent, so shall it be in your life. I am one of the soldiers of Christ. In the days of the John the Baptist, the kingdom of God suffered violence. And it's only violence people who take it by fire by force. Are you one with the soldiers of Christ? So all our prayer concerning Udele, God will answer it in the mighty name of Jesus Christ. Now that guy, even a problem is because that is our problem. Nobody will talk. People are now saying, ride on. That no me turn backfire against that person. As Abasabazegi, or everyone near Odogu, or everyone near Odogu. Onyo una petulu dele. Odogu kebo. Onyo una petulu dele, Odogu konyahobo. Udelabo Igbo. Udelablo one night. Udelablo Igbo, one night of Udelablo one night. Margis now support the evil, now support the ojo. In a room on neg.
You know, room nagi. You don't know how to drink them. Why won't I drink them? Because share the video. You know, because if you have shared the video, share it again. Share it again and again and again. If you want to come, if you want to enter this life, you can come in. Ichi but on a live video. Send me a signal, I will accept you. And when you contribute, you are free to come in and contribute. People total not support. Now, na Igbo Christians among Igbos. Okomataya says that why the Obagara. What is Obagara? I know what the dog. Upon what is the Obagara? Upon what the dog now. One of the one year after I say just because of a neighbor believe na eba. Yenda na say. Tagara mu Akoma TV. Tagara Akoma TV. Oh, that guy I plays one money. Tagara Akoma TV. I come on this live video. Tagara Akoma TV. Tagara Akoma TV. Come on live video here. Here. Let me talk to the one after the other. Ma Ghana Onu. Ma tag Mataya says that. Ina asị ndị mmadụ asị ijide YouTube ụkọsịcha YouTube na brainwash ya ka mkpu n'eziokwu for those of you be abroad ọ bụ na Matthias Ezeaku continue with this movement ọ na Matthias Ezeaku continue with this movement Igbo eziokwu in the next 5 years arụ ga-eme na ala Igbo Matthias Ezeaku mere introduce akpati ozu o mere introduce akpati ozu si na ndị Christians ya anwụ oruzie tata Matthias Ezeaku bruce onye ahụ mere introduce akpati ozu o je gbaa ya aka afịa Matthias Ezeaku ọ niri ofume mbịa tata ọkwụ onye aka kpere nwanne onye aka kpere ekpere wesị na yeri na owu ijere Christian gere echigharị ya azụ go to I drop the video on my page. Yes. Other my page. I drop the video. Matthias says that I'm going to introduce about using the Christians. I get you any eye. I get in the Christians. I'm going to introduce. Watch my chair, watch out, and that get you. Olota to new member. We did some about yours. Hey. Now I want to lecture some people. I want to do can people are not mislead. Or you want to get mislead here. I want to share vida go save many people. Share this video. Many people for this video. Share vida. Many people for this video. I want some pastor summary and new. I want some reverend Amahiana. I want some bishop Amahiana. Yana with the truth. Amahiana. Now, has none daughter with a rayoka. None daughter with a rayoka. I may go video before. I will continue to do lecture our people. Daughter with a rayoka. If you want to debate on it, come live video. I debate here. Daughter with a rayoka. Daughter did not bring church for us. Ndoche with Harayoka, Obronocha with Harayoka. Listen and listen carefully. I repeat, listen and listen carefully. Whether me with Dr. Eba, whether me with professor, whether me with lawyer, whether me with lecturer, whether me a Guru Cambridge,
Me na go history or me na go history. They be at one side. Listen to me. I'm a now in the threat. Only him. Man, I listen to that in the threat. And go and verify here nabag. You will understand this. You sit down and you verify. You understand here nevu. Oburon docha with a rayoka. Unu de history. Upon the history. Upon the history. Oburon docha with a rayoka. Ganunti. Iyan docha with a rayo. A place of gathering. And docha with a ray. A place of gathering. I will explain it one after the other. If you pay attention with me, if you want to debate with me, you come online. Reasonable people. You know what? A place of gathering. Everyone gather with different people and different minds. Who Christians now gather. I know what now, all this and daughter with Rayoka. Can you say God in heaven on earth? Does God dwell into a structure? That in our church is a structure. Are you getting my point? That in for a church, Assemblies of God Church, Methodist Church, so church, so church. It's a structure. We are the church. God doesn't dwell in a structure. God dwell in people's hearts. God dwell in our life. That's the reason why Bible is saying where 2 or 3 people are gathered, that He is there. Where 2 or 3 people are gathered, that is here. And when more again, where 2 or 3 people are gathered inside the church, that is there. Or where 2 or 3 people are gathered, that is there. God doesn't dwell in structure, in a structure. A structure is like when you build a house, you build a hall where people can gather. That is a structure. A building, that is a structure. So God doesn't dwell in a structure. God dwells in our hearts. And when you check when you hold a house, I want to go me. I want to go not house. If God want to judge, and if God want to judge, God will not judge a church. God will judge us. We are the church. We are the church. God will judge us, not a structure. Can God okay, answer this question? Can God judge a structure? Can God judge your car? Can God judge your house? Can God judge the seat within a church and then that place of gathering in a church? Can God judge it? Can God judge the instrument in a place of gathering? Can God judge it? God will not judge it. Can God judge the altar? God will not judge altar. God will judge us, we human beings, judge, because our flesh are going back to the sand. And I'm going to aja. Mgbe ahụ mmadụ ga-anwụ eburu ozu ya tọkpụ n'ime ana anụ ahụ ya ị na-achụkwa ebe ọ na-aga ọkwọbịa ọrịcha ụgha aja ma ọkpụkpụ ya ọ mkpụrụ obi ka Chukwu na judge and mkpụrụ obi awụ church. So we are the church. This is where God dwells. Here, God dwells here. This is where God dwells. So now tell me, can not just with Zerayoka? Can not just with Zerayoka? The day God can mad kokeroka because we are the oka. The day God can mad kokeroka, oh mother oka. We are the church, not a structure. So nda patara say ndocha with rayoka. Ndocha with rayoka. Ndocha with rayo a place of gathering. Okay, good and fine. Oh ndocha with rayoka. Ndocha with a Catholic. With the Anglican church. Can do with the Methodist church. Can do with the winners. Can do with the Christ embassy. Can do with the Lost choosing. Can do with the all these churches in Nigeria. Can do with the Ziriano. Or ndocha with the Chanine. Answer me this question. Unu si no ndocha wetara yoka na wetara Catholic Church wetara Anglican. Can you wetara choosing? Can you wetara Mountain of Fire? Can you wetara all this church June and Nigeria? Can you wetara Yanu? Can you wetara Sabbath? Can you wetara Cherubim and Seraphim? Can you wetara all those things? Can you wetara Nka?
Dom ndị wetaziri anyị ọ ndị Igbo wetere nke ahụ. Ndị ọcha wetara anyị a place of gathering. Ndị ọzọ nerezi anya wee ma na nwe ha na-akpọ a place of gathering. Onye ka eji nwee different names. Eji nwee afa nke ya dị iche, afa nke a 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 dị iche. In heaven, enwe church in heaven. We that believe in heaven, n'eluigwe enwere church dị n'eluigwe. Enwere church n'eluigwe. Ụbọchị Chukwu ga-abịa kpee ikpe, ọ structure ka ọ ga-ekpe ikpe, ọ Chukwu bịa oje na door unu na-akpọ church, mana a place of gathering. Oje kpebe door ahụ ikpe. Door, why did you open and this person enter? Door, or judge door, or judge oche, ọ ga judge oche. Chukwu ga-ekpe oche ikpe. Chukwu Mike ahụ pastor ji egwu Chukwu ga-ekpe ya ikpe. Band ahụ na-akụ Chukwu ga-ekpe band ahụ ikpe. Ajụọ na ajụ. Esi na chọọchị Chukwu ga-ekpe ya ikpe. Fan adị ebe a Chukwu ga-ekpe ya ikpe. Generator dị ebe a Chukwu ga-ekpe ya ikpe. Altar dị ebe a Chukwu ga-ekpe ya ikpe. Tiles amụrụ ebe a Chukwu, window Chukwu ga-ekpe ya ikpe. Roof Chukwu ga-ekpe ya ikpe. Ka Chukwu ga-ekpe ikpe ọkwa mmadụ ka Chukwu ga-ekpe ikpe. Ego ji esi mmadụ ka ọ ga-ekpe ikpe. Okay, let me now ask you this question. Bible make that my judgment will start from church. My judgment will start from church. Bible say the judgment will start from church. What of was to be a busy ikpe? I tell you, structure or church. Kezo get ikpe. Zam this question. Bible say my judgment will start from church. Ọ na anyị nọ na church Chukwu beri ikpe anyị ikpe. Anyị gbofusie n'ime structure anyị na-akpọ church. Anyị gbofusie ebe ahụ, onwe ọzọ nọ ebe ahụ ka eze onye ọ ga-ekpe ikpe. Ọzọ onye ọ ga-ekpe ikpe. We are the church. Anyị nọ church. Mgbe ekele eluigwe n'ụwa ka eke church. Mgbe Chukwu kere mmadụ ka oke church, ọ nọ church. God dwells in our heart. That's the reason why ebe ọ bụla ị nọ kpee ekpere, iwere obi gị kpee ekpere, ọ nọ kpee Chukwu ga-aza gị. Ebe ọ nọ kpee ekpere Chukwu ga-eme ga-aza gị. So ndị omenala bụ ụzọ eziokwu abịasị gị go and read history. Ọ bụ ka na-akpọ ife of Africa okere. Abịara history ahụ isi m jee gụọ ọkwa mmadụ gara ya. History ahụ isi m jee gụọ ọkwa mmadụ gara history ahụ. I want somebody that can debate with me. Let me ask you a question. Come, let's debate. I'll ask you a question. Then prove to me how those things see Ojuru church. So ndocha with harayoka, ndocha with a place of gathering, a place of gathering. Ebe we kizuko na ekpere mo na agwa akwụkwọ nsọ or na abu. Oh, here with yeah, not church, because we are the church. I'm gonna be Joe. On the was on Abia. So can nobody very soon easy because I'm not watching because she have vida send their love and like they are reporting account to me. They don't come, they don't appear. She have vida kaya bagaria. Only she again, she appear again, she appear again, she appear again, she appear again. Each person never share vida 20 times. Even more people will come in. And again, asini nda na asini na hasi. I am we counter the asini the bunk was asini nda na as. All our teenagers aji na brainwash. Vida ruo hunting na we debunk it. Asina na uka do na Germany, uka do na America, uka do na Australia, uka do na Morocco, uka do na Japan, uka do na Israel, uka do na Jerusalem, uka do na China, uka do na Taiwan. Chai. Opo asinda na asirai. Asinda na asirai. Jide our youth na nani. Ndị na no chobodo ebe amụhụ ihe na-eme na Nigeria. Don't worry. Bunu bataru ga ihe na-eme na Nigeria. All the followers of Mata Isiagu kwuta ndị na-aṅụ mkpụrụ mmiri. Ndị na-akpụchi isi afro. Ndị kai
enwe doctor na midst of ese Ezeaku na church enwe doctor na ebe a nwere lawyer no there nwere gwa m ofu only reasonable no there one person the reasonable no there onye na wena aka enu asị niile ndị a na-asị asị niile ndị egere na ndị mbụ na-asị asị niile ha na-asị wee na-edeceive our youth asị niile ha na-asị wee na-edeceive our teenagers ka ọkụ mmụọ nsọ chụba ha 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 n'ụtụtụ chụba ha n'efe chụba ha n'abalị disgrace them disgrace them disgrace them disgrace them disgrace them in the mighty name of Jesus Christ ọkụ mmụọ nsọ disgrace them chụba ha n'ụtụtụ chụba ha n'efe mebọba ha we are restoring all our youth that deceive I need restore all our teenagers that deceive I need restore her back to Christ I need restore her back to Christ spiritual because spiritual supervise the physical spiritual supersede the physical so we are restoring them back spiritually in the mighty name of Jesus Christ. All the lies when they deceive our youth, when they deceive our children, when they deceive our teenagers, ana makpoko oku nke Ndi Igbo ka ọgbabanda repressive. That agree, sir. Pastor Ijele. Yeah, we're going to start a move. Prophet Ijele. I got you, Prophet. Hey, Move. On network. Yeah, we're going, sir. Network. I said, my network on the end, so we're going to get your own. I want my own. Network is okay. Anyway, I'm going to pass the network of my in the gum bump or Prophet Ijele. And you my prophet. You're welcome, sir. Thank you. I am want to with our brothers. We don't have problems with them. Are you hearing me? Yes, sir. It's just that most of them Bondi Jebe boy na bazu. Okay, now yes, sir. I'm a native, sir. How channel Yahoo HK na oh HK now. Gabo the shortest way for them to succeed. Yeah. Then Habagania, whenever the evil introduction or orientation na aga buta alụsị bute nke a ka e wee na-anata onye ọcha ife na Jizọs agha anabatakwa nke ọnụ maka ụdị mmadụ Jizọs bụ na ọ ma anabatakwa ụdị ya anyị makwa n'ori ka anyị na-ezu anyị makwa n'ọwayo ka anyị na-egwu Jizọs ama anabatakwa ya ka anyị si n'ụzọ omenala wee chọọ ya agbara m etebe m na-ekwu ife a fa wee bụrụ Baịbụl debezia n'akụ wee je pịkọta isi debe si n'ebe a kaba si achị ya o nwekwara ife ọzọ na-abụrụ ife a. So but I look at them mebe na ahịa ụlọ na-eme mebe na ya no problem mebe na ya ma ụnụ akpọsị na mmadụ afa ụnụ akpọsị na mmadụ iyi ọ bụrụ na afa gere ihe m kwuru mgbe ejide onye aka ekpe onye akpati ozu onye nwoke na-ele akpati ozu ọ mata ya sị ọ bụrụ na afa gere ife m kwuru mgbe afọ
Udele ama aba na nsogbu ọba maka asị mfa unu na-achụ ndị ọjọọ nọ na chọọchị ọ bụ unu bụ task force ndị Christian Association of Nigeria ebe unu nwabago na omenani jeenu sanitize ya omenani rapụnụ Christians ka ha sanitize ya Christianity. So but they refuse. Rather Udele na-akpọ mmadụ nne ya na-akpọ ya nne ya awụkpai Nnamdi Kanu kpai. Now, I personally asked him a question. Ka ihe bụ aka ọlụ gị? Otu ọmụnwa na-eme biznes m na-emesi biznes m ike. Company m na-arụ ọfụma. I don't depend on tithe and offering. Now, Ginwa, can you remember your profession? What is your occupation? Also, Niana run Facebook page. Facebook page doesn't be. It's not an occupation. Or Chile, I said, Niana farm. Niana farm. Niana azu efi. You will have faced what you are doing. Eze awa ị na-ekwu kịta Kenny Wike eze awa ị na-ekwu kịta so that the main people deceive Ijele. Now eze awa ezo na ime anụzi onu ya ọ daa na mmiri. In as much as I na-achọ ka I sanitize the whole system, onwere mgbe ọ ga-apụ my joy personally, onwere mgbe ọ ga-apụ my joy ịtụ mmadụ nga because of social media. But I wouldn't as well suggest imagine labeling this person as fake. You have to come out and prove it. All the same, I want to thank you for what you are doing. Thank you, sir. You're welcome, sir. Before I take my leave, I want to thank you. Well done. You are doing well. Thank you, sir. Daddy. God will strengthen you. All right, bye-bye. Baka nna m gị mee. Ejowa. Baka na na-egwu network. Ọbaka nọkwa dị na na-egwu. Network. Okay, network. Any other person that want to enter my life, you are free to enter before I make my program. Because I think it's time for me to go and have some rest. So because Yenjagu ne ya onye gwara ka deceive onye na hore eburu ya onye ọra mụrụ anya musi anyị ike anyị ara no karị eburu egbu gị anyị nọ na oge agha anyị bụ ndị agha nke obe ndị agha obe anyị bụ ndị agha nke obe ndị agha obe anyị bụ ndị agha nke obe ndị agha obe ndị na-ebu agha megide ekwensu anyị bụ ndị agha nke obe ndị agha obe anyị bụ ndị agha nke obe ndị agha obe anyị bụ ndị agha nke obe ndị agha obe ndị na-ebu agha megide ekwensu. Egwu a na-agọkwa na-aba egwu a na-agọkwa na-aba egwu angoro na kwaba abiko I think
I can see Stone Peter Kenny Obubi yeah, back network is too bad here. Your side, God bless you as you're watching me. Nzedon onye gekime oge chukwu gekime mma okori gekime okoro thing gekime nwanyị omede gekime good evening mma okoro gekime you're welcome after it echi Sunday can you get Sunday can you get Sunday echi Sunday achọrọ ije cool anje cool off achọrọ m ịta azụ echi achọrọ m ịta point and kill echi can you get Sunday can you get Sunday echi achọrọ m ịta point and kill tomorrow can you get Sunday echi achọrọ m ịta point and kill tomorrow pụta ebe ebe ọ na-apụta ọya ọ chọrọ ndị ọ ga-akpa ya onwe na kirikiri ife enwere akpụ ogoro o ji nwa woman ụgwọ o ji ego akpụ 200 kwụọra woman ụgwọ wee gawa kirikiri so the woman na-achọgharị ya aka ka ya ma ya wanted kọsanya akpụ ahụ ogo na drop the video n'abalị a biko ka ndị ga-emere m Sunday ka ndị ga-egburu m azụ echi bụ Sunday ọ bụrụ mgbe m nwụ na unu ewere ego abanye my family gburu m azụ wisdom Chibuzor engineering tools entertainment ka ime Chibuzor ọgwụgwa ga-egburu m azụ ka ndị ga-egburu m azụ Sunday amata ka onye azụta m ofu azụ ọgala okwudo ọrụ sef ezi gwara m eji omepụta ọgala ọrụ nke ndị ga-egburu m azụ this Sunday echi nke a nje tapụ azụ nta azụ nwa 2 bottles save the tier dị akwụkwọ ka Ijele udele n'afịa wudele I think I will stop here. I love all my fans. I appreciate. Wow, okay, choose how much. Azu ebe na awu ebe 8,000, 12,000. 8,000, 12,000. If I cancel it, no one ndị ga-aza request na-abịa Ogechukwu azụwu 8,000, 12,000 big one aṅụọ m 2 bottles na ihe wee cool off my brain if I Chukwu kisiri ndị ga-aza request na-abịa where are you watching me from onwere oge ekwu na Chisom nwere oge ekwu Chisom agbafuo na Chisom na on the road Matazi elok je new of membia taa o je abati ahụ mere introduce o je gote ofu new of membia taa so I'm stopping here. Udele Agobata, I am a hungry man. Support me. I need to eat food. Agobata is now a hungry man, so I am a hungry man. Tiere me Hungarian Agobata. Then I for my family Agobata. Agobata is now a hungry man.
And you are saying the truth. It is true. I'm a pure hungry man, so I need to eat food. I'm a hungry man, so give me money to go and eat food. Literally, I will not be a hungry man again. I go back. Paul, ime me ojo. Paul sim bi enu Paul bafuo. Afọ Paul, afọ me enu. Afọ ma abachos na awom Paul na ọsọ. Paul na agbatufuo ma shoe ya. Oruze mgbe nna mposo na manago. Paul pụtazie na Paul pure politician. Paul kọpa politician. Oruze mgbe nna from Enugu nata Anambra. Paul pụtara na social media na ajụ half have you gone back? Ije ụwa. Abatabam Lagos. Wisdom Chibuz Abatabam Lagos. I can not east. I form a gumotonji ana. Okay. If I case listen now ways. Now base you and my son. You don't want me going to get million change as so send them going to 10 million change US. I was is can never need. Or if I case the one them. If I case the one them because if I guess it, okay. Yeah, nekwe nwanyi ọma adanne. Nneọma ka ime Nneọma ka mụ anya. Nneọma ya buru maazị echi. Nneọma ya buru maazị echi. Ogechu zọbara Ogechukwu si jemego na na raz ngwa ya. Ngwa ya gwara m. Ngwa ya Ogechukwu gwara m. Ogechukwu gbacha m nkịtị. Biko onye ọ na-afụrụ Udele. We have 200 naira ego akpụ ori before ọ gawa kirikiri. Na nwaanyị a na-achọ ego ya. O ji eri akpụ ịtọ 200. O ji eri akpụ ịtọ 200. Oh, she's oh yeah. Yes, onye furu Udele ma ọ fụ family ya. God, I believe in you. O je goro akpụ 200 ori wee gaba invitation na nyere ya. So ọmahọ na ha bata. So the woman na-enye nsogbu na disturb 200 naira. So biko onye furu ya sendara 200 naira kenye nwaanyị na-enye anyị nsogbu ihe. 200 naira biko. Yes. M ga-akwụsị ebe a. Afọ m Ogechukwu, afọ m azụ, afọ m Ogechukwu, afọ m akpụ ube. Nsogbu adịrọ. Ka nnaba nụ. Polo is in Anambra. Okay. All right, I will call you. No, after this live, don't get buggy. After this live, I will call you. Arga Paul, you send the megas. Go simple. Okay.
Papa send the megas. A man will send the megas Matechi. I will send them a I will send them a chi in the grass. You go see them now. You tell me where. Or you get a raz. Both fast, Bufiti, and Anafia, not at the house. My life, one at the house, Anafia, which I never. You don't want to go. I go buy that's me for you. You come go see my fans before poor. Then they kill me and I wash him. Where they go, where subscribe when I wash him. May God replenish your pockets and bless you. And another announcement because can put in there when some people there were Android phone, they're not in a village. And Android phone, they have more on Facebook. I'm pushing on because and one negative on Nigeria. You know, Igbo. I saw one game. I'm not asking if you give me. And one negative on Nigeria, I wouldn't know Igbo. I want to go to Nigeria, and that case he can order more for me. Send the ego. I go to Nigeria. Have you heard it? And I will pure truth. Also, go in a town from Broiba. Also, go to snook. No, you carry the Broiba, my brother, my sister. You cannot compare Finata. Well, compare Finata Nigeria now. Lie. You cannot. You cannot compare Afufunu Nathan Obodoiba. As if all Natafu a full Nathan of 10%. Kunata. I want Nata. I have 100%. Nata is 110% Kainata. So, one negative non Nigeria. I can see Hike. Odogan, I can see Hike. My brother, send the other $50. I got $100. $50 now in Nigeria is a very big money. $100 now in Nigeria is a very big money. You send the other $50. I got $20 safe. Send the area. Go where go to half bag of rice. Nearly. As one nego. I saw one thing. One keg. Booze on your family area. One neg. That be trouble do you, bo. Yana woo is one neg for a signal. I go near you. I go to Nigeria. So, and when you know, send there and no Nigeria. Half a Harry. You go. Onye Nigeria organ phone. Sigi Yariaka, Yaronia, Goyana, one or intentionally. I find a ton of this air. All it is 1 million. So, I'm going to may God bless you. You're going out and you're coming in. Okay, Chuku, you may go to the Razum. We are okay to Buffalo. Okay, Chuku, okay, Chuku, Popular, Chuku, all about them. Okay, Chuku, Nab Johnson, Subado. What do you want me? Don't worry. May miss you get better than Chuku. In fact, okay, Chuku, you got a time now on Abana. Every question you make as well. There won't. Because on your wow, okay, it's actually impossible. Wow, okay, I carry go, bad drop answer. Hey, I can drop my answers when I'm in Ponoge. Chai, Mebuoge, and Nebuoge for. I don't go waste time. I think I don't waste time. I think I know if you waste time for this one. Lie. For Nigeria now. Ha, he never big boy. My big boy can't go. My big boy in Nigeria can't go no anya. They never. But my big boy Nigeria. Who do big boy for Nigeria? Okay, no wala. So bad drop here. You know my big boy Nigeria can't go. I go no chaga anya. I go no chaga anya in Nigeria.
I'm gonna drop my answer now. I drop, yeah. I'll drop them. Ma kusema because I'm drop with answer because before one year two poor market change your mind, yeah. Because not your mom we get corrupt your mind, yeah. Ma drop answer most because I send the make jatas. Chai, not at the answer, yeah. You're gonna have full contact and say a picture send the other Udele na nanga onekili. Thank you very much. I love you all. I love every of my fans. I may wish you good. I won't disappoint you people. Any them be on a line. When New York, I love all of you. I love all of you. So thank you and God bless you. Because can rush I send the good azam now. Can rush go send the azam now before 1 year to make change your mind. Because opportunity come but once. Can grab good opportunity because they won. Thank you.